Yeah, which means na ihe J Park na-ekwu no bụ n'eziokwu because na from the reason ya ba na Ezenwanyi may post Ezenwanyi unu mana Ezenwanyi nke na-ekwu maka ya chọrọ m ịbịa ti ibe foto nso ga ntị ibe foto na ọ dị ọzọ ka mmadụ ibe ya taba mmụọ so mana Ezenwanyi may post na nwebere na kemgbe anọba n'ụwa ọ pụta na social media nọba n'ụwa na ọfụnụbeghị onye dibịa jeje mee pastọ onye dibịa jeje mewe mmadụ arrest bi na blogger na ndị pastors ndị ọbụla kpọrọ onwe ha men of God bụ ndị na-eje eme arrest so along the line J Park wee comment wee sị ya nya nke alụsi ego na Asaba je eme J Park arrest no ọ bụrụ arrest ka ọ bụ nyanwa reply ya sị na ọ bụrụ na that man abụrụ native doctor na ha ma nke bụ eziokwu so which means na unu ma nke bụ eziokwu na na-ekpuchi unu ma ihe ahụ onye ahụ na-eme abụrụ ọdịnala Igbo omenala Igbo mana unu apụta katamoni apụta gwa ya eziokwu bụ na akpa the next Ezenwanyi why did you use your second account your normal profile account where reply ya that comment? Why not you use your own personal account where reply the page GGM where reply ya that Ili Ji na aghụghọ dị unu na-arụ mgbe for that the chibochi nsi so unu macha nke na-eme. Now let me remind you now the genesis of that of arrest bidoro n'isi Matthias Ezeaku. Ọ bụ unu na amụrụ ọkụ unu mọlịa na unu si na Matthias na-eme omenala Igbo mana ọ jeje mee dibịa arrest onye ọbụla kpa mee ka ha fọrọ ya by the time ọ kpa mee ka unu afọrọ ya onye ọbụla just look forward maọbụ onwe ka ha si eme that pretending na onye ọbụla pretend ya ka ha si na ha afọrọ ya so a na-ekwu ka a na-ekwu Jeff Ezuobi wee jee mee J Park arrest nke bụkwa interstate akwa from another state ka o si bulie to another state kunu wee for how powerful ha ndị anụnwa feeling na ha dị another state which means na Matthias bụ ụzọ mee dibịa arrest ha nọ the same state akwụ ya then Ezobi si another state mee J Park arrest a na-ekwukwa emekwa J Park arrest again and all this people iwọchi ya na ha ncha niile ha ncha niile sokwa na the same set of people ahụ ọ ya bụ ekwuba okwu like this ha pụta ha nwa na-ewepụta ego abịa na sponsor ka e wee megide onye ha na-abụ onye na-adịrọ na mma. Let me remind you na this Ezenwanyi made this post na-abụkwa onye otu mkpu mmiri enwelo so o nwere ihe ọbụla ị chọrọ ime and that thing gbasatara mmiri enwelo that Ezenwanyi ya fight gị bụ tutan na ọ ya agwa gị sị gị na nwere ihe ma ị na-ekwu nwere ihe ma at the end of the day si na mmiri enwelo bụ the most insulted native doctor enwere na social media asị the highest native doctor mma akpọgolo ihe a na-akpọ akpọ n'ụwa bụ Akwa Okuko. Onye nwa bụ Akwa Okuko bụ the highest mma akpọgolo akpọcha Akwa Okuko iwe kpọwa Okongwu dibịa aya ya na ndụ ọlụsị ego onye mụ ya ọ hụ notisi m ka ọ na-eme na-akwagala isi ọ notisi m ka ọ na-eme na ọfụ ihe onye ọzọ mee ọ sị ka ọ mee ka ọ wee trend ya so maka na mmiri enwere ahụnye ego gị 1 million naira epụtazi na-ekwuchieli ya esi n'ụlọ mmiri enwere bụ onye a na-akpalikarị ọkwụ n'ofe na ndị niile anụnwa na-ekwu ya macha nke bụ eziokwu mana ha pụta ha ewere aghụghọ na-eso mmadụ ibe ha akwefe unu ya eji aka unu one day accept ọsị na Jesus is Lord. That's the only promise m na-ekwede bụ unu ya eji aka unu mee analyze were aka unu kwete si na Jesus is Lord na-ekwu unu ha attack Reverend Father bụ your favorite una favorite unu na-emezi attack now nna ha elu unu kwefe ebe nna ha elu unu na-elele unu ute anya m na-aba maka mgbe ọ ya ha esu osigo na isi Reverend Father unu attack ya na some people are reminded by gị na ọnụ ọkwa nwaanyị na ojiri ọkwa nwa mana how dare he correct onye ji ụmụ 5 onye ji nwoke 5 ofu nwaanyị ọ bụrụ ụmụ 6 na Father amụ ọkwa nwa na ọtụbekwa na nwaanyị ime na onwekwa property ịmago nwechara some things na remind the Father mana mgbe ọ na-ekwu nyelu unu people people did not see all those things na onye na-ekwu ikwala ya atụ ọkwa n'ime mụ ọkwa na nwa nwekwa ihe ọchị unu asị ọzọ asị na unu amarọ na onweghị ihe ọchị na onweghị ihe oyi enyenwe unu mana still na mgbe ọ na-ekwu ilu na onye ọbụla kpaa feel na after all na o kwesịrị ikwu ihe ọ na-ekwu because ọ nọ na right ya ikwu ihe o kwesịrị ikwu
Una forget now, to the glory of God and to the shame of the devil. To the glory of God and to the shame of the devil. Una potago. Velen ne metelo father because ya do father vam. Manti dilu no maka na mgbe father na-ekwu igala unu onye ọbụla na ụlọ onwe ya. O ji ma how devilish unu dị. Oku unu ma how satanic the heart of men are. Kita asụ agụ father na ọnụ ọkwa na nwaanyị. Keko yise unu hapụ a 30 something years old boy, 35 or 36 years old boy bịa na-akụziri unu omenala Igbo. Kedu ihe ọma ọ na-akụzi at that age? Even an old man ya na-agụ ọfọ gochu ọfọ na-asị na ọgọta ma ọ gọtara si nabata na ụka bụ nwata na-asa arụ n'afọ ihe unu na-ekwu. Despite how old the man dị, despite how old ha na-adị eme that kind of thing. Unu hapụ 35 years old boy ma akpụ ya boy, 35 years old boy, 37 or 36 years old boy, ọ kalịghị ya 35, 36, 37 ọ na-akụziri unu ndị okenye a na-ege ya ntị. Ihe unu na-eme m just because na unu feel na oji ego na o nwere ihe ọ ya emeli unu nyere unu aka. Owere unu na-ayọ ka ego na-seek public opinion and public sympathy under the guidance of emotional blackmail. Under the guidance of emotional blackmail. Nsogbu adịrọ, Ezenwanyi sị ya na alụsị ego na Asaba abụrụ dibịa na ha ma nke bụ eziokwu. So which means unu ma nke bụ eziokwu. Anọghị eziokwu ka ya na unveil ihe. So which means you can't hide the truth. Somebody kwuchara okwu sị anyị mgbe ahụ, you can do nothing against the truth but for the truth. Okay, alụsị ego abụrụ dibịa nke ahụ adịgo cancelled. Ka onye ọzọ na-abụrụ dibịa kịta. Ka onye ọzọ na-abụrụ dibịa. So ọ dịgo official na alụsị ego na Asaba abụrụ dibịa ya cancel anọ nke ahụ. Ọ fọrọ onye ọzọ biko onwe onye ọzọ na-abụrụ dibịa biko bịa na-emewela ya ka anyị malụ ka ọ dịnụ. Because ngwa na-ekwu ihe a adọrọ nshọ na Igbo Ezenwanyi.